maazị mma pụrụ iche Igbo dị Sam ụna asalachi gerenụ n'akwụkwọ akụkọ nke taa bụ Wenezdee abalị 23 nke ọnwa atọ n'afọ 2022. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị siri nweta akụkọ ndị a. Ejikwala ogologo akwụkwọ ihe ederede na ihe ọmụmụ abịakwute anyị kama nye anyị ọkụ latrik ka ndị ụlọ nzukọ omeiwu nnọchiteanya ala anyị gwara onye minista ọkụ latrik dị n'aka. Nchụpụ achụpụrụ Ụmahị na oche dịka aka na-achị steeti Ebonyi. Nchabi ikpe ahụ enweghị nkwado nke usoro iwu ala anyị ka ndị isi oche otu pati APC kwuru. Ihe karịrị 1,000 mmadụ 4 ndị tinyere ego ha na Chimak egwupụtala nhụju anya ha n'aka onye isi oche ụlọ ọrụ Chimak. Nchabi ikpe emere maka akwụkwọ iwu ntuliaka elu bụ Electoral Act. Otu jikọtara ndị ọkaiwu ala anyị bụ NBA agwala ndị ọkaiwu ka ha jide ire ha aka. Ndị NHRC akatọọla ogbugbu nakwa ịkpọ ọkụ akpọrọ otu nwa agbọghọ na-alụghị di maka ịzọ oke nke ya na akụnụba nna ya na steeti Ebonyi. Enweghị nchekwa, otu pati NNPP amaala otu pati APC aka n'ihu si ha na ha nwagodi ya ịchụ nta vootu na kansụl ime obodo ndị ahụ nwere nsogbu na Katsina. N'akwụkwọ akụkọ Lead Express ka anyị siri nweta akụkọ ndị a. Ndị uwe ojii na steeti Imo enyekwala ọha ndị mmadụ mmasị obi ike maka amụma iwu nọdụ n'ụlọ kwa ụbọchị Mọnde ọbụla. Ha ewepụtakwala akara ekwentị gbatagbata maka nke a dịka Buhari ṅụrụ iyi ịkwalitekwu nchekwa. Bishọpụ Obinna enyela nkọwa gbasara ọkụ ahụ gbara n'ụlọ ụka ukwu Asọmta n'anyasị Sọnde. Politeknik Nnekede ewegaghị ndị mmadụ n'ọrụ ka onye isi ụlọ akwụkwọ ha kwuru ma dọọ ndị mmadụ aka na ntị maka ndị ọnyọkwa eli ozu. IPOB Kanu ebola ebubo na enyere ya ntaramahụhụ abalị 8 na mba Kenya. O degakwala malami akwụkwọ maka nke a. O nweghị onye ga-achụpụli m site na otu pati APC ka Obiefule ṅụrụ n'iyi ma kọwaa ọkwa e nyere ya na gọọmenti dịka ihe ga-anọ nwa mgbe nta. Dịka ọgbakọ kọnvenshọn ndị APC na-abịawanye nso, ndị niile Ụzọdịmma họrọla n'ọchịchị agwụchala na Abuja maka nke a. N'akwụkwọ akụkọ News Echo ka anyị siri nweta akụkọ ndị a. Agha mgba okpuru amalitela n'etiti Soludo na Obiaṅụ dịka Soludo kwupụtara na akpa ego steeti Anambra gbara chako ebe ụgwọ eji eji dịkwa nnukwu. Maka isi n'otu pati ha agbapụ ma banye otu pati ọzọ, onye isi ụlọ nzukọ omeiwu steeti Imo nakwa ndị omeiwu 16 ndị ọzọ nwere ike isi n'oche ha apụọ ma na-elezi ha anya. Mkpụsa nke kansụl nchịkọta mahadum ABSU wabara akụsuola ikpeazụ ma kwuo na otu pati PDP nwere ike ịkwụ afọ n'ala na steeti Abịa ma ọ bụrụ ma inye ọchịchị na mpaghara ghara ịdị ire. Otu otu kwuru na nke onwe ya akwala arịrị maka ntinye a na-etinye ụmụaka na-etorughị ogo na alụmdi n'ala Igbo aghara. Onye rektọ ụlọ akwụkwọ Federal Polytechnic Nnekede adọla ndị na-ekwu na ha na-enye ndị mmadụ ọrụ aka na ntị ma kwuo ya ha na ụlọ akwụkwọ ha ewegaghị ndị mmadụ n'ọrụ. Ọ gbakwara ndị ọrụ nchekwa ka ha nwụchie ndị ahụ si n'ọdọ nzirịta ozi Facebook na-achọ ndị ha ga-awọrị maka nke a. N'akwụkwọ akụkọ News Point ka anyị siri nweta akụkọ ndị a. Anayo bụ onye President General nke Amuju ekwupụtala mkpa ọ
dị ndị mmadụ ịga were mpekele akwụkwọ ntụliaka elu PVC ha ma kọwaa ya dịka omume na-egosi na mmadụ hụrụ ala nna ya n'anya. Enyi ọha akatọọla mwakpo ahụ awakpọrọ isi ụlọ ọrụ ndị uwe ojii dị na kansụl ime obodo Owerri West. Ndị obodo Nguru Ụmụọwa akpọgala Eme Njọkụ onye isi oche kansụl ime obodo Ngọkpala dịka onye eze ha họrọla ọhụrụ. Onye omeiwu n'ụlọ nzukọ steeti Imo bụ Obiefule agụọla okwu n'aka ya gbasara ihe ndị asị o kwuru gbasara ofufu ebimfuru ma bụ osote onye isi ụlọ nzukọ omeiwu steeti Imo ebubo maka ịgbasa ya bụ akụkọ ụgha. N'akwụkwọ akụkọ National Newsbreak ka anyị siri nweta akụkọ ndị a. Mgbapụ ha gbapụrụ n'otu pati ha siri banye ọchịchị. Otu ebulitegharịala mkpesa n'ụlọ ikpe megide ndị omeiwu 16 n'ụlọ nzukọ omeiwu steeti Imo maka nke a. Anyị amatabeghị kpọmkwem ihe kpatara ọkụ ahụ gbara na ụlọ ụka ukwu Maria Assumpta ka Archbishop Obinna kwuru. Ndị uwe ojii adọọla ndị na-amanye ndị mmadụ n'ụdị n'ụlọ kwa ụbọchị Mọnde aka na ntị na steeti Imo. Ụlọ ọrụ Seplat, NNPC, JRDF akwadola ndị ntorobịa 50 n'obodo Izombe. Ụlọ akwụkwọ Federal Polytechnic Nnekede enweghị ndị mmadụ ha na-ewe n'ọrụ ka onye isi ụlọ akwụkwọ ahụ kwuru. N'akwụkwọ akụkọ Announcer Express ka anyị siri nweta akụkọ ndị a. Ọchịchị steeti Imo aṅụọla iyi inye ndị ọrụ ntaramahụhụ maka ịnọdụ n'ụlọ kwa ụbọchị Mọnde ọbụla ma mmasị ndị ọrụ obodo obi ike maka nchekwa zuru oke maka nke ahụ. Ndị isi kansụl ime obodo Owerri Municipal ekwupụtala nkwado ha maka Kema Nze maka ịga ụlọ nzukọ omeiwu steeti Imo. Njegharị iwe ndị ntorobịa Avụ na Ọhaji arịọla ọpịa mgbaghara. Ụmụ nwanyị Mbiri etoola Asịnobi maka inye ndị obodo ọba azụ ụlọ ahụike nakwa ebe a na-agụ akwụkwọ bụ laịbrarị. Obodo Isiokpo ekpeela ekpere maka mgbake n'ọrịa ọsọsọ nke onye omeiwu na-anọchite anya Idatọ North bụ Atọ Egwem. N'akwụkwọ akụkọ Star Post Express ka anyị siri nweta akụkọ ndị a. Architect Edi Ohiri abanyela n'otu pati PDP ma kwe nkwa ịkpọba ndị otu apụga niile nọ n'Ikeduru na PDP. Ndị National Executive Council otu NUJ ekwuola okwu gbasara ọnọdụ nchekwa, mmụta na mmepe ala anyị ma gwa ọchịchị etiti ka ọ mara ihe ọ ga-eme maka ihe ndị a ozugbo. Maduka agbarala akwụkwọ fọọmụ ndị otu pati PDP maka ịdọkwa sineti ma kwuo na ya nwere olileanya inweta mmeri. Nnukwu ọgbakọ kọnferensị kwa afọ nke abụọ ya ọpịa etoola ndị otu Nigeria Computer Society. N'akwụkwọ akụkọ Daily Mentor ka anyị siri nweta akụkọ ndị a. 2023 Wabara adọọla ndị otu pati PDP aka na ntị na steeti Abia nwere ike ịkwa ha ma ọ bụrụ ma onye ngwa jiri akwụkwọ ikikere eji azọ ọkwa aka na-achị steeti dịka Abaribe zụrụla akwụkwọ fọm maka ya bụ ọkwa. Onye wuchi ekwupụtala ebumnobi ya ịlaghachi n'oche sineti nke ugboro abụọ na ahịa azụ Mbaise. Kwụsịnụ ịjụ ndị ọkwọ ụgbọala akwụkwọ ejiri bulata ụgbọala ha bụ kọstọm pepa.
isi uwe ojii gwara ndị ọrụ ha. Akwụkwọ anyị na-egosi na Nnamdi Kanu ka nọkwa na mba Kenya, ka ọchịchị mba Kenya kwuru. Onye isi ala 2023, obi ruru anyị ala n'ebe ọnwa so anya nọ, ka otu ndị Igbo kwuru, ma gbakwunye na aka agwala ndị ọzọ si ala Igbo chọga ịsọ ya bụ ọkwa. Ụwa kara ịdịkwu mma ma ọ bụrụ na Gaddafi na Saddam Hussein ka nọ n'ọkwa ọchịchị, ka Trump kwupụtara. Agha mba ụwa, anyị agaghị eso n'agha mba ụwa nke atọ, ka ọtụtụ otu ndị nọ na mba Afrịka kwuru, dịka Zelensky na-ebo NATO ebubo maka mwakpo mba Russia wakporo obodo ha. Zelensky chọrọ ka a nọrọ na Jerusalem kwuo okwu udo ha na mba Russia. N'ikpeazụ, ụlọikpe ukwu enyefeela ụlọikpe mkpegharị akwụkwọ ahụ agbara nke ejiri chụpụ ụmụahị n'oche dịka aka na-achị steeti Ebonyi. Igbo ndị ọma, otu a ka ọ haị n'ọnụ n'akwụkwọ akụkọ nke taa. N'oge na-adịghị anya, aga m agụpụtara ụnụ ihe anyị ga-etinye ọnụ n'oge Igbo Ekpebie nke ụbọchị taa. Nọrọkwa ebe ahụ na-ege anyị ntị.